is so good. The words of a wise man is better than the riches of a foolish man. Why? Because the words of a wise man keeps the nation from generation to generation. But the riches of a foolish man vanishes away, even as the foolish man vanishes away from the face of the earth. Onye full God ezike olonu mesike ezikana anya full God ezike olonu mesike ezikana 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 nwoke na mma ọkwụrụ ọka ndị Igbo wa onye ka ọlọnụ mesike papa onye mụ na ya nwere okwu na nugo onye mụ na ya dị na mma nabago mmụọ papa binitezianụ papa mgbe anyị si ka anyị ji ụlọọgwụ ọgwa ifuru gị ebe ahụ ka anyị nọsi mụ na nne m ewesi n'ala adịlọ gị nwamgbe ji wenulo nwamgbe ji ya kwado nwamgbe ji wesi ka mụ bịanụ ka mụ na gị nọlitanụ ebe ahụ ka nọsi mụ asị na nna m anwụrụgodo ebe ahụ ka nọsi n'udodododo asị na-esi ka nabagodo ihe amalụ sisi m n'ezi ụna n'ọnwa amalụ sebụrụ nna m nabasị ya anya fụlụ God ezike ọlọnụ mesike ezikana onye fụlụ God ezike ọlọnụ mesike ezikana anya fụlụ God ezike ọlọnụ mesike ọlọnụ mesike ọlọnụ mesike ọlọnụ mesike ọlọnụ mesike aga m akpọrọ onye akụkụ God ezike onye Chukwu tere mmanụ were asụsụ Igbo chọọ ya mma si ya jere n'anyị so ga-ejeru God ezike the first music professor nke nwere na Amish onye ndị Igbo ji eme ọnụ God ezike onye Chukwu bunyere oche wesị ya were asụsụ Igbo bụ ihe nna gị gwara gị o wegoro egwu ya wegawazịa wee na-agwụ okwu ndụmọdụ ka o jiri bịa n'elu ụwa ọ gwara ụmụ Igbo bunatabanụ n'afịa lụbanụ ya na be anyị n'ọbụ maka ụkọta azụ n'iru ọ gwara ụmụ ụwa n'ụwa bụ emenike ọchụnike na-elinike mana n'ike ọ gwara ụmụ ụwa ga-enu ntị n'onu ọ sị na-alụ n'anwụ erie na ndọ alụ n'anwụ erie na ndọ ị na-anụ alụ n'anwụ erie na ndọ ị na-anụ alụ n'anwụ erie na ndọ ọ gwakwara ụmụ ụwa n'ọnwụ bifo n'onye ọ bụ n'anya n'onu ụmụ ụwa n'ọnwụ bifo n'onye ọ bụ n'anya nke ya ụmụ ụwa onye nke ya tibe n'arụ ọ na-abụ obodo mmụọ onye nke ya tibe n'arụ ọ na-abụ obodo Olise
onye nke ya tibe n'alụ ọ na-abụ obodo afụdobe ọ na-afụgoni na God esiga anabago ọ na-afụgoni nọ na-abụ obodo ishide anya fụlọ God esike ọlọnụ mesike esikana onye fụlọ God esike ọlọnụ mesike esikana anya fụlọ God esike ọlọnụ mesike esikana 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 una fugonu ihe asụsụ Igbo kwuru bụ eziokwu na mgbe ihe dike mere mgbe ahụ ka eji ama dike ọnya ga-esi anụ m ntị n'ọnụọgụ n'uwe mara ndị bụ dike oge lue anyị mara ndị bụ dike Prọfesọ God esike iso na dike Prọfesọ God esike iso na dike ala na-awụwo iso na dike Ebube Chukwu ụzọ iso na dike Kaki n'obi leda iso na dike ụwa maka mma iso na dike ewu tiwite iso na dike ụtọ bụ na ndụ iso na dike akụ lụrụ nnọ iso na dike Prọfesọ God esike iso na dike His Excellency Chief Dr. Willie Madabushobia Akpọkwu Edike iso na dike 22/22 Governor Alert Governor of South East Executive Governor Anambra na State dike okwu ọma kpọrọ ndị Anambra Steeti niile Chief Mike Ume Udemba Amish MD Mike International Groups of Companies iso na dike Chief Dr. Shidi Anyebu Oki Yamish Akuchinyere nwa iso na dike Otu Alakaso of Lagos State Eze Akumba Agụata MD and CEO Chisco Group of iso na Companies dike Chief Nnodat Eso Gidindi MD and CEO Nodu Farms Limited na Kano Chief Peter Ogwebie Ese Nwakibe ya One of Amish MD Petrus Group na Abuja Chief Emmanuel Umofia Agụ Imam Eze Mba Amonyu of Amish iso na dike Ido Okpara gburugburu Oju na-eme ọgụ ndị Igbo MD Imam Construction Constitution Nationwide iso na dike Chief Eric Umofia iso na dike Ikuku Ọma Amish Ebekwu Edike iso na ndị dike Industrial Field Marshal of Nigeria iso na dike 2017 Businessman of the Year iso na dike MD Elisco Foods Limited iso na dike Makers of Elisco Tomatoes iso na dike and Elisco range of products iso na dike Chief Sir Emmanuel Okoro Ọba gburugburu na Amish Wire and Zinc Maker of Nigeria iso na dike Chief Ebere Serion iso na ụmụnna Nwezua Omepụrụ ụmụ ogbenye Ebere na South Nwoke Obiọma iso na dike Chief Bennett Moore Benvidio ọnwa na-eti eti n'obodo Amish MD Bep Industrial Limited na Abuja Chief Dr. Simon Nsọbụndụ Okeke Oshenda Amish iso na dike Ami Amish ihe anyị jiri ka mba iso na niile dike Okeke obodo oyibo iso na dike Founding Father Knight Frank and Luther of Nigeria Former Chairman Police Service Commission of Nigeria Chief Bertrand Ishebuka Omihuhu Iri Kano iso na dike Ojokwu Enoch MD Bengas Industrial Limited iso na dike Mr. Henry Emenike Ezike iso na dike Silent Operator iso na dike MD Henry and Henry Groups of Companies iso
Ubuzugbe Chambers, Iso na dike, Mmụta Amaka, an American-based Iso na attorney. dike, Ezi Oyika Ajọ Nwanne Goddess, Iso na dike, Sir Charles Igadio, Iso na dike, Sir P.N. Ojiaka, Iso na dike, Okwute Mmiri Ikulu, Villas in Oil and Gas, Iso na dike, Profundu Meshe, Iso na dike, Mr. Charles Onido, Iso na dike, MD and CEO Charles Frank Group of Companies, Iso na dike, Evangelist and Prophetess Mrs. Uchenna Njepo, Iso na dike, aka Divine Church Nandi Akwodorone, Iso na dike, onye amụma soro eso, Iso na dike, sọsọ gị bụ anya fụrụ dike. Iso na dike, Evangelist Uchenna ị ga-adị o. Iso na dike, Ndị a bụ ndị amishi jem ọnụ, ndị a na-anụ afa ha, ndị sụrụ asụsụ Igbo na mbụ, ndị ya na nna mbụ